to you, my wonderful viewers. I welcome you back again to our current Igbo online lessons on this channel known as GC Studies. Of course, you know it's a channel where I teach English language, Igbo language, and also mathematics. So I welcome you back again, and I hope you're going to enjoy our current lesson. Let me ask, how many of you have been following me on this channel? If you have not subscribed, you have to try and subscribe. You have to like it. You have to indicate your interest in learning more from this channel by doing what? Always hitting the notification bell. Do you understand? Okay. Now in our today's lesson, I want to teach you about one of the parts of speech in Igbo language. Remember in our previous videos, I've taught you nouns, which we call ngwa in Igbo language. I've also taught you ngwa, which we call what? Verbs. In addition, I've taught you Nnochi Aha, which is what? Pronouns. So today I want to teach you about adjectives. And what do we call it in Igbo language? We call it Nkowa Aha. Nkowa Aha. Adjectives. You know, in English language, we define adjectives as those words which are used to describe either nouns or pronouns. Okay? Adjectives are words that are used to describe either nouns or pronouns. But in Igbo language, we call it Nkowa Aha. Now, I want you to know this. Adjectives can be written depending on sizes, color, character, or feelings. You know, when we want to describe people, we want to describe places, or we want to describe things, we can describe those things based on their colors, based on their characters, based on their sizes, and all of that. So each of them have what we call them in Igbo language. Let's look at the board. So here on the board, we have some examples, okay, which are made using simple sentences in Igbo language and also English language to enable you understand the topic. Gị onye ọma na-ege m ntị, achọrọ m ịkụziri gị n'ụbọchị taa ụtọ asụsụ Igbo nke bụ gịnị? Otu n'ime nkeji asụsụ Igbo. Otu n'ime nkeji asụsụ Igbo nke a na-akpọ gịnị? Nkọwa aha. Nkọwa aha. Enwere ike iji ụzọ dị iche iche wee mee ka gị bụ onye ghọta ihe bụ gịnị? Nkọwa aha. Enwere ike ịkọwa ya malite n'iji ihe dịka ọcha ya, ma ọ bụkwanụ ka o si wee too ogologo, ma ọ bụkwanụ ka agwa ya dị. Ka o si na dị, achọrọ ka ị ṅaa ntị ọfụma ka ị nwee ike ịghọta ihe ndị a mere ebe a. Ngwa gee ntị. Malite na nke mbụ. Ọ mara mma. Ọ mara mma. Mma n'ebe a pụtara gịnị? Beautiful. Mma pụtara beautiful. Ọ mara mma. You can see what I wrote. She is beautiful. Nke abụọ bụ gịnị? O buru ibu. O buru ibu. Ibu means what? Either big or fatness. O buru ibu. It is big. Ọ bụ onye eziokwu. Ọ bụ onye eziokwu. He is honest. He is honest. Ọ kpọrọ nkụ. Ọ kpọrọ nkụ. It is dry. It is dry. Ị nwekwara ike isi ọ kpọrọ akpọ. Okay? It is dry. Nke ọzọ na-esote ya bụ ọ dị nro. Ọ dị nro. It is soft. Ọ dị mfe. Ọ dị mfe. It is easy. Ma ọ bụ it is simple.
Ka anyị lee anya na nke ọzọ na-esote ya. Ọ dị ojii. Ọ dị ojii. He is dark. Okay? He is dark in complexion. Ọ na-acha ọbara ọbara. Ọ na-acha ọbara ọbara. It is reddish. I mean red in color. It is reddish. Ka anyị na-anya ebe a. Ka anyị hụ ihe atụ anyị nwere ike iji nkọwa ha wee mee n'ihe gbasara ahịrịokwu Igbo. O tere aka. O tere aka. It is far. O tere aka. It is far. Ọ dị ụtọ. Ọ dị ụtọ. It is sweet. Or it is delicious. Ụtọ means what? Either sweet or delicious. Ọ dị umengwụ. Ọ dị umengwụ. She is lazy or he is lazy. Eji m aka na ị na-aghọta nkọwa nke m na-enye n'ihe gbasara ihe ndị a depụtara ebe a bụ nkọwa ahụ. Ihe m ji were ọ niile a wee depụta ihe a bụ ka ị nwee ike ịghọta na m na-akọwa ihe gbasara gịnị? Nnọchi aha. Nnọchi aha bụ gịnị? It maọbụ he maọbụ she. Ya bụ na ọ bụrụ na ị chọrọ ikwue ka ị hapụ ịkpọta aha onye a na-ekwu maka ya, ị nwere ike were gịnị? Ọ wee nọchite aha ndị dị otu ahụ. Maka o si na dị, achọrọ m ka ịghọta nke ọma ihe bụ ọrụ nkọwa aha n'ime ahịrịokwu ndị a niile. Gịnị ka nkọwa aha na-arụ? Ihe ọ na-arụ bụ gịnị? Ịkọwa ndị maọbụ ebe maọbụ ihe dị iche iche. Ịkọwa ha site n'ụcha ha maọbụ ịkọwa ha site n'ogologo ha toro maọbụ na mkpụmkpụ ha dị. Ọ bụ ịghọtara? Yes. It's very, very important, my viewers, that you should subscribe. You have to subscribe to this channel so you can be able to get our subsequent videos and be able to be consistent with us. I promise you within a very short time, as you follow us on this channel, we're going to learn and understand Igbo language so you can be able to write it, read it, and also speak it fluently. Thank you.